Kedu ofu ikpebego ya ọ ga-abụ icheta ya obi agbawa ya? Ọ ga-abụ ọnwụ my mom. My mom bụ na 2022. Yeah, so ọ na-abụ sometimes ncheta like this, so the thing amapụ m obi. Ọ na-adị m ka ọ bụrụ eziokwu. My mom bụ ezigbo mmadụ. My mom bụ my best friend. Fa ndị ọcha na-akpọ bestie. My mom bụ my bestie. Kedu ọdụ ị ga-adụ ndị nne na nna fa nọ lele? Ihe m ga-agwa fa bụ na fa spend their time with nne na nna fa. Ụwa adịrọ ka esi echi. Mmadụ ga-arapụnwu at any time. All memories a ndị na ndị be nwe bụ ife ị ga-eji wee na-ebi ịghọta. M ga-like ka onye ọbụla just jikọnata ezinụlọ fa, ka onye ọbụla na-ebi n'udo. Nwanne mmadụ tụpụla anyị ilu n'Igbo. Ọnụ kwulu njọ ga-ekwu mma. Wow, that's nice. Daalụ.